ekelekwa m unu ọ ga-adị ha ka anyị gbapụ ya ọsọ ị na-akwa m makwara sị kedu ihe mere Chineke ji wee kee gị na ezinụlọ anyị si wee pụta ọ bụrụ na Chineke afụghị ezinụlọ dị otu ezinụlọ dị wee kee m ọ bịa kee m n'ime ezinụlọ a kedu ihe mere na ya ị na-akwa m makwara ịdị mmakwara ahụ ị na-akwa ọ ga-akwatu gị n'ọcha ahụ nọ n'elu ya anyị akwatu gị n'ọcha ahụ ịgbaji ha ukwu ịgbaji aka ihe ị ga-eme ma ya bụrụ na ezinụlọ ị nọ n'ime ya adịghị ka isi wee chọọ ma ihe ị ga-eme ọ bụ ọkpụrụkpụ okwu nke anyị na-aga leba anya bụ ihe ị ga-eme ime ihe na-akpọ emulation ime ihe na-akpọ emulate ime ihe na-akpọ mbite nṅomite nnabata ha ncha kara gị na-eme ihe a na-akpọ ịtụnyere ihe dị iche gbasara emulation and the comparison mmadụ ị na-eme nṅomite na mmadụ ị na-eme ntụnyere iji onwe gị wee na-atụnyere onye ọzọ ma ọ bụ ị na-eṅomita ihe onye ọzọ na-eme ha abụọ dị iche gezie ntị ka m suwe isi aka isi ugbu a ka ị tara nke gị ya bụ na ị na-eme ihe a na-akpọ emulate ị na-aghọta ịfụ na the Baptist bụ onye na-ekwutenwu okwu ya na-ekwu okwu ndị mmadụ na-amụ ha na-enwe obi ụtọ bụ onye na-agbasa ozi ọma nke Chineke ya na-agbasa ozi ọma nke Chineke ndị mmadụ ewere ndụ ha na-efe n'aka nsọ nke Chineke na-adabata Chineke dịka onye nwere nzọpụta ha i wee hụ na the Baptist bụ onye na-eme ihe dị otu a i wee tụọ ime ihe na-akpọ emulate i wee chọọ ịnabata n'ime ndụ gị nke ahụ dị mma ị na-abata ya bido na-eme ndị mmadụ ha na-enwe obi ụtọ na-ewe ndụ ha na-efe n'aka nke Chineke ihe ime ka a na-akpọ emulate mana mgbe ị bịa mee nke a na-akpọ comparison ị na-atụnyere gwasị hai legori the Baptist ebe ọ na-ekwu mụ aga m ekwu ndị okwu aga m ekwu nwa okwu Chineke nke ma ọ pụrụ iche legori the Baptist ọ lụọla nwaanyị ọ gụọla ụgbọala rụọ ụlọ mụ alụbeghị nwaanyị egobere m ụgbọala arụbeghị m ụlọ Chineke nke ma ọ dị iche awụo gịnị nwe ihe akwụrụ aka m na korota mgbe ahụ ị na-eme ihe a na-akpọ comparison comparison na-elidi mmadụ na ihe a na-akpọ mmehie mmadụ iji onwe ya tụnyere onye ọzọ bụ mmadụ iji aka ya akwara enweghị ụzọ mmehie ya bụ ọ dịghị mma kama ị na-eme ihe a na-akpọ compare and reason ọ ka mma na ime nke a na-akpọ emulate nṅomita ma ọ bụ nnabata ị nwekwara ike iso anyị na ọha nta akụkọ anyị dị iche iche na Instagram, Twitter, Facebook ha ntawo @isimbido mana ịchọrọ ịga na webụsaịtị anyị ọwụ www.isimbido.tv ma ọ bụ ịchọrọ iso anyị na YouTube na-ekiri anyị live ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ biko dịka anyị na-aga ịga gbara egwu onwe onye ụkọchukwu ga-abatakwa bịagwa onye okwu Chineke ma gwa onye okwu nkasi ume biko agaghịla ebe ọbụla ọkazi anaghị eji akpa ekechie ya ọnụ daalụ na egwe ya n'ụbọchị na-abịa abịa